ọhaneze ndị anyị na ha dị na mma bụkwa ndị na-ege anyị ntị na-ekirikwa anyị n'ihu onyonyo anyị alaghachitakwala ọzọ dịka anyị kwere n'ụkwa na anyị na-alaghachita matakwa na ọka bụkwa n'isi mbido telivishọn bụ ebe anyị si ewetara unu ya bụ ụtụtụ ọmanụ nke isiokwu anyị kpụ n'ọnụ ya taa bụ ozizi uru ọ bara ozizi nke okwukwe n'ụlọ akwụkwọ anyị ma nke dị ala ma nke dị elu anyị a na-ajụ ọ bara uru ịkwụsị ya maọbụ na ọ baghị ịkwụsị ya mana nke anyị tụkwasara obi bụ elee uru ọ bara inwe ya bụ nkuzi banyere okwukwe n'ụlọ akwụkwọ anyị. Anyị ekwuchakwala n'ụmụ ihe ndị anyị kwuru eziokwu mgbe ụfọdụ ọ na-abụ ebulite eziokwu ọ dịka na-asị hapụ ihe ọzọ kwuo nke bụ gịnị eziokwu bara uru mana sị gị werekwa ike gị ka anyị oche nke a bụ agba nke gịnị ikpete mazụ ya enwere ike dịka anọ na agba nke ikpete mazụ ya ị ga-aghọta dịka anyị siri bido ya n'isi mbụ ma ọ bụrụ na ị ga-ekwe ka uche gị chịa gị. Na daalụ sọ a sị m na ị mara ife uru ọmụmụ okwukwe a anyị emetụsịa na ụfọdụ ife aka gasị ma ụfọdụ mkpa ọ bagasịrị ma ajụrụ m gị nke ndị na-achị ndị a na-plan ndị bụ n'obi ka ha kwụsị ife a kedu uru ha iche na ha chọrọ inweta nnu maka mmadụ anya nọkọta fụ ezigbo ife na-asị ka o mechie ebe ezigbo ife dụ ma ọ bụ na-afụfe ya abarụ obodo uru na-achọ ka ọ kwụsị ya igwegasịkwana anyị odukọrọ nwere uru ndị ahụ chọrọ inwetenu nya ọwụ na akụzi ha akụzi amaghịzi m ka obodo anyị a ka ọ ya ada adụ ife a m na-achọ ikwu kịta ọ ya adụbakwana ajụjụ m na-achọ ịjụgo nya kedu ihe ọ na-ebutezi maka na-ego m anya fụ na a na-akụzi aka na-akụziri ụfọdụ obodo na-ada otu a ị na-afụ ụfọdụ na-ebu egbe ụfọdụ na-ebu mma ụfọdụ na-eme na kedu n'uche nke aka gị ma ọ bụ gwagide ọha na eze ma so that ọnwụrụ nwere ndị ya je kwudoro ka a ghara imechi ife a na-achọ imenu ma ọwa amaghị m na omega eme ọnwụ na nwere otu ndị gọọmenti ya otu a esi kwalitekwa ka akụzi ekwe na ọnwụ na-akwụsịgo ya akwụzi na skuls gọọmenti nwere ka ama na etinyekwa maka nya ife na-emenu nke a mara ama ụfọdụ mana ọdụ na ife ọjọọ adọ mma na-eme nke ndị amaghịzi na ife ọjọọ ahụ owu ife ọjọọ nkọ osodi akpata ka ụmụ mgbe ụfọdụ na-agba anyị kwuwe okwu ọ dị m ka ọ bụ nwaanyị ka anyị na ihe ọbụla ị na-eme mkpola ya ọ bụghị mmadụ ka ị na-aghọrị onwe gị maka obodo adịghị mma bụ n'ezinụlọ ụlọ akwụkwọ ahụ onye ahụ na-aga adịghị mma bụ n'ezinụlọ chọọchị ebe mmadụ na-aga ebe ị na-aga eme ofufe gị adịghị mma ọ n'ezinụlọ ihe niile a kpakọtara aka sonye isi na gịnị n'ezinụlọ odo na nke a bụ agbanyeghị na ọ bụ isiokwu ọzọ dịrị gịnị onwe ya ọ bụrụ na a na-akụzi ụmụ ihe ndị a n'ụlọ akwụkwọ ya bụrụ na nwatakịrị abata nne na nna ya ihe mgbe ị ga-ebu ụzọ jụọ ha bụ gịnị ka ụlọ mụrụ n'ụlọ akwụkwọ iji okwu maka mgbe ị jụrụ onye ahụ gịnị ka ụnụ mụrụ n'ụlọ akwụkwọ ụbọchị taa ihe nwatakịrị ga-eme n'ụbọ ya afọ anyị aka n'akpa bupụta akwụkwọ maka ọ bụrụ na enyekwuru ya ihe ahụ ya bụkwara na enyere ya nke ọ ga-eme n'ụlọ mmanya ga-ejikwa ohere ahụ mee gịnị tọpe ya bụ ihe tọghaziere ya nke onye nkụzi ya na-atọghere gị ya maka ọ batala gịnị nkụzi okwukwe nke a abụghị nke na m gara ụlọ akwụkwọ ama nke ahụ dị iche maka ya masịkwa n'ihe okwukwe ọ ga-aghọta nke ahụ nkụziziere ya mgbe ahụ nke ọ ga-asịzi ya ihe onye nkụzi unu nyere unu ịmakwa na ọ bụrụ na ime otu a mee nke ihe dị otu a ga-eme gịnị ga-eme gị mgbe ahụ ọ baala na ahụ gịnị nwa ahụ ụbọchị taa mazị gị biko ledoro m nwa ahụ anya ọ bụrụ na ha bata naanị ihe ọma bụ ka ome ihe ọ ga-eme ọnwa ruo ka o rie ụgwọ ya dịka isi wee kwuru na isiokwu adịrị onwe ya maka ọ gbara ọkpụrụkpụ eziokwu nke a ga-egosi ka a ka na-akụzikwa ya gịnị n'ụlọ akwụkwọ maka ọ bara uru hapụziri ka m gwara gị obodo dị mma uru ndị nze obodo dị ọjọọ ndị nze o nwere ndị na-anọ n'ọgba aghara na-enweta nke ha mba uru o nwere ndị ọ na-agba ọgba aghara apụ ya bụrụ mgbe ha ji akpata ego gịnị nke mana nke ahụ Chineke ọ chọrọ n'ụdị nke ahụ ndụ ọ chọrọ n'ụdị nke ahụ obodo ọ chọrọ n'ụdị nke ahụ n'obodo nọ n'ọgba aghara taa bụ na ọ bụ ndị ikwe na ndị ekwe ọ bụ ya bụ ihe ahụ ọ dị dị ka m akụziri ya
akụzighị ya ntị ọbụla chọrọ ịnụ ihe ga-eme gịnị anụ ihe mana agaghị ekụzichi ya ka ọ bụrụzie na ntị ahụ anụghị anụ maka nwere obi na-eti o nwere ndị obi ha tichara ike ka nkume na ọ bụrụ na agwa ahụ isikwa na akụzina na onye ntị ya anụ ya anụ ọkwa m jiri nkịta si na o nwechara ntị ya ha nụcha kedụkwa m ife chọrọ ihe ha esorokwa obi ha ha esorokwa obi ha ma ife ha onye ọ kwesịrị ka a na-akụzie otu esi wee nwee praịmarị 1 to 6 ahụ a na-akụziere na praịmarị 1 akụziere na praịmarị ọ nke kwuru m na-ekwenyeghị ọ bụghị obi ha ka ha zụ obi mmadụ uche gị na-agwa gị uche gị na obi gị dị iche uche na obi dị iche onye ahụ esorozi uche ya onye esozi obi oke maka mkpụrụ obi wee ebe ezigbo ife do obi na-agwa ya ezigbo ife ọ ga-agwa gị sị gị emere ya mana onye ahụ esoro uche ya na-agwazi ya mee ife ọ bụ ya ya emewe ọ na-eme ya esoro uche ya gaa megheriwe maka onye ọbụla sịrị follow your heart that is good thing ọ ya mere ndị mmadụ anaghị aghọta sị gị soro obi gị o nwere ihe nọ n'ime ya mana anyị na-ahapụ obi anyị soro uche anyị your thoughts might be the best to you but I want to tell you no nke ahụ abụghị ya nke na-akwuru na mana o nwere nke ikwuru na akụziere ya ọnụ ha ife ndị wee na-ekwu n'aha maka a na-akụzie maka na dịka nsi kwuru na o nwere ndị obi ha wee obi okwute o nwere ike kụziere ha mgbe ha dị ahụ 5 ọ na-eru afọ 6 olofuo nyanwụ na akụziere ya n'afọ 5 si kụzikwara ya n'afọ 6 kụzikwara ya otu ahụ akwụkwọ nsọ wee kụzirie na-aga ịbụ oke kedu ihe mere mmadụ jide ejedo ụka kedu ife ị na-ejedo n'ụlọ ụka ije mụta ndị na-akpụ isi na kedu ife ha na-ejede ebe ahụ ije mụta nọ na ọwụ na mmadụ amaracha gị ife niile ọkwe nọrụbego kedu ife mmadụ na-ejezi n'ụlọ ụka ije mụta nọ nke bụ eziokwu nwere ma mgbe ụfọdụ ya na-eme ụfọdụ gaa ụlọ ụka ha sị elee ihe ọzọ fada na-aga ikwu ma ọ bụghị ma ezi omume ka ọ dịrị gị na mma elee ihe ọzọ ụkọchukwu na-aga ikwu ma ọ bụghị ma ezi omume ka ọ dịrị ha mma mana ọ dị mma ka a na-aga ya maka o nwere ike echefuru a na-echetakwara gị ya ma ị nwere ike pụọ ofufe ya chi tibago n'ọnwụnwa o kwesịrị ka a na-ekwe mụnwa na-ekwu na ọ ka dị mkpa uru ọmụmụ okwukwe bara ma ahụ ekwucha ya ekwucha ọ ka mma ka a na-akụzie n'ụlọ akwụkwọ nna biko afọ na elekere ya na ha eme kwarapụ biko ọha na eze na-enene anyị gwa ha ndụmọdụ ikpeazụ nke taa ihe m ga-asị ụlọ ọ bụrụ na ụlọ chọrọ imechi ya bụ okwukwe ịkwụsị ya n'ụlọ akwụkwọ ọmụmụ okwukwe unu akwụsịla ya ọ dị mma ọ bara uru maka ọ na-enweta gịnị mmekọrịta mmadụ na ibe ya obodo n'obodo ebe ahụ ka a na-ahụ gịnị ezigbo ihe ma na-asị n'obodo ọ bọrọ chi kelee chi maka ọ bụrụ ya bụ nke a ma na-asị gị otu ịhụrụ anyị taa ị ka ga-ahụkwa anyị ọzọ ndụ ahụ ị chere na ị gaghị adị ya nke a wụzi na anyị na-asụnye ya n'ime gị anyị atala n'ụkwa mee gịnị jaa eze ma na-asị gị ụbọchị ọzọ ka anyị na gị mee gịnị karịa akwa aka m bụkwa Kingsley Imo mana echefukwala iso anyị gaa na Facebook gaakwa na Instagram maọbụ na Twitter ị ga-enweta gịnị isi mbido ebe a nke ị ga-enweta ma na-asị gị ngwa nọdụ nke ọma aka m bụkwa Oriakụ Osodiakpa taa